anyị na-agbatọjuzi m anya ibe mụrụ n'Igbo be anyị na-agbatọjuzi m anya onye eze Jizọs wee isi n'ihi akpọlite mmadụ asaa ndị nwụrụ anwụ na afọkwara nya isi n'ihi akpọlite mmadụ asaa ndị nwụrụ anwụ afọ na ịntanetị nna m nwere ije ndị Igbo be anyị ka ba je jụọrụ m onye amụma na-asụ ụchụ ka ha jụọrụ nya ajụjụ ka mmadụ ọ bụ Igbo ka ọ ṅụrụ were kwue ejecha ba anataruo wee sị na ọṅụ ihe Igbo nwere sị ba ji ajụkwọrụ nya ajụjụ o mere bụrụ nkwụ ka a ṅụchara kwuo o were sị na ọṅụ gị nkwụ wee sị ba kabado ikwara nya ka ejene na o mere nwee ka o si were de nya ka o rukwara ụnya gara aga mgbukwa ebe onye amụma Jizọs na-eti na ọ ji akpalite ozu mmadụ asaa ha ndị dị na mọchụarị Leka na ọ ya akpalitaba ha nwere jụwa ajụjụ ibe nna ajụ ajụjụ kedu izi ibe mere Igbo ji eji chukwu egwu ka anyị chebenụ ọkwa 28 ka o kwuru o ji adịme Jenụwarị ọ bụ na o ruo 28 ọ bụrụzie na onye amụma na-asụ ụchụ emenwuzighị ihe kedizi ibe je eme na o menwuzighị ihe nwanne jụwa ya kedizi ibe ya emenụ onye amụma Jizọs ka njụkwa ma ajụjụ ọ bụrụzie na ime n'izighị ihe ọ bụ na o ruo 28 akọba ibe ọzọ kedizi ibe je eme n'ime nwuzighị ihe kedu ihe ndị be anyị ji necha anya wee kparịba Chukwu kere anyị ọ bụrụ na onye ka na-asụ ụchụ bịara kpalite mmadụ asaa ndị nwụrụ anwụ efebezie nye ka Chukwu mama nwakwu mana ọ bụrụ na o menwukwo ihe ọkwa gwara anyị akparị na onye tere mmanụ ọkwa gwara anyị ekwukwo n'okwu banyere ndị tere mmanụ kedu ka onye amụma na-asụ ụchụ si wee birie siri ya ji akpọni mmadụ asaa ndị nwụrụ anwụ ndị dị na mọchụarị ndị edegoro aba na eyi akwaba akwa ka ọ dị niile ọya dị n'iwere mee Igbo kparịba n'ụnụ chikere anyị Igbo emebe chikere anyị iwe Igbo emebe chikere anyị iwe ha riri egbu m ọ sị na ọ ya akpọlite onye nwụrụ anwụ ife o kwuru na ọ ya akpọlite onye nwụrụ eso anwụ mfụ na 28 ọ kpọlite onye nwụrụ anwụ Jenụwarị hai ife o kwuru ndị Igbo bụ na-enwe ka esi ekpere Chukwu ebedebe egbukwenu